ndị be anyị unu n'anya unu ga-afụ na ebe anyị nọ taa bụ Amoli Imama Amoli Chimuka maka mmemme a na-akpọ Okwa-ukwu Festival. Ọ ka o si adị. Okwa-ukwu Festival bụ one of the cultural festival eji ama na nwoke etozugbo ikorobịa n'otu olugbo ihe eji nwoke eme. Ebe a na-eje kịta bụ nke DOGWO dịka o si wee dị, dịka ị na-esonye anyị tụsa ya bụ ozi ka ọ gazuo mba ụwa, anyị na-afụ ya. If you are just joining us, we are here at Amoli Chimuka Imama, reporting live from Big Joe's. Afam bụ Ogbuefi Justice Nwabeze Izuchukwu Oluigwe. Ihe eji emakarịrị mbụ okwu a na-asụ anya maka ọdụ Igbo. Okwa-ukwu a na-ekwu maka ya bụ a very good history nọ n'obodo a, and I believe no one of the history nọ n'obodo a can recognize till today. 2021, last 3 years ago, I made it personally, I made it possible. Okwa-ukwu ga-abụ a legacy ama nchefu echefu, because onye tụrụ that cup ndị mmadụ na-aṅụ maka ya bụ Okwa-ukwu bụ Chief DOGWO UDEANUGWO, bụ nwoke nwere ezigbo obi. Maka na ihe na-eme n'ụwa na ihe na-eme na Nigeria today, ihe na-eme n'obodo niile today, na onye amụta ha nwa nwere ike inwe ajọ obi na ndị mụtara nwa. Mana that man, etu akụkọ si wee kọọ, my great grandfather amaghị onye ọ bụ, mana this man nwere obi umeala, nwee obi nwanne, nwee obi ịhụnanya, nwee obi inweta obodo ka ha dị n'otu. Bute na ọ mụta ha nwa, o wee nwee ike drop that legacy a na-akpọ Okwa-ukwu. Ọtụ kọpụ ahụ wee berelu ndị be anyị, onye ọbụla totelu dịka nwoke metụ kọpụ a aka na ọbụgọrọ nwa ya. Ndị be anyị were as a culture. Is a culture, and a culture bụ from great grandfather ndị Imama. Nwoke ọbụla bụ onye Imama emetụghị kọpụ a aka agaghị through that process as Okwa-ukwu. O nwere ka ndị be anyị si afụta onye ahụ na otu hụrụ ihe a na-eme dịka na nwoke ekewe ka a na-ekewe. Mana I believe a culture bụ ihe ndị be anyị kwesịrị ime inherit, because nọ ihe nna nna anyị ha debere anyị. A na-enwe St. John, St. Timothy, St. this, St. that. This man a na-akpọ DOGWO, ya bụ na obodo anyị na-revive ihe ka o kwesịrị bụ, that man dey sent to us, and I believe ya bụ nnọọ ihe obi ndị ọzọ dịka obi m, that sent will remain forever. Ọ nwoke na ibi ya. Slow and steady, slow and steady. Slow and steady. Aha. Aha. If you are just joining us, I can honor Amoli Imama Amoli maka mmemme a na-akpọ Okwa-ukwu Festival. Amoli dị na Ogwu Local Government, Enugu State. For the culture. Okwa-ukwu Festival dịka esi wee kọwara anyị bụ na mmemme a na-eme tupu na-egosi na nwoke tepụtago ikorobịa na otu orugbo ihe ji nwoke eme. A na-eme ya otu ugboro n'ahọ ịbụọ. Adịmanụ ukwu unu. Tata ka anyị na-ekene Chukwu pụrụ ime ihe niile na omenala anyị na-eme na be anyị duarị ka mgbe gboo nna anyị ha mere ya
wee hafụrụ anyị ọma nyụ anyị afịa anyị ga-ejisi ya ike anyị ga-egbe ya hafụrụ ụmụ anyị agwa na-agbakụ Chineke pụrụ ime ihe niile ya bịa nọnye na mmemme anyị na-eme taa na mmemme anwa nọọ ihe nwata toito owe ji mkpa anyị na-ekene DOGWO bụ onye obi umeala bụ onye mere emume Okwa-ukwu a na-aṅụ taa. Ọ bụrụ na ajọ mmadụ o mewe emume nshi mewe emume aja mewe emume ihe niile dị iche iche ebe ọ mụta ha nwa mana ọ sị ka eje lụọ tụọ osisi anwa onye Enugu eze nwata Enugu eze choite na ji mba ya ṅụọ ya na ya amụtagwo ya kụpụrụ ya n'aka nụ na ọ dụghị izu anyị na-asị Chineke ebe ọ bụla DOGWO nọ ya tinye mkpụrụ obi na ndokwa ndị niile nọ ebe a bụ nwoke mụrụ Okwa-ukwu ma ọ DOGWO mụrụ ha anyị na-asị n'ikpeazụ Chineke pụrụ ime ihe niile ndị niile bịara maka mmemme anwa ma ndị ji ụgbọelu ma ndị ji ụgbọala ma ndị ji mmiri chi na mmiri were bịa mgbe ha anọchakwa emechakwa mmemme anwa mgbe ha ga-anakwa ka Chineke duo ha na-enweghị mkpọbi ụkwụ ọbụla onye afụrụ tata ka afụkwa ya echi unu ma ha nọ ime taa sometime 1982 October 6 was my own date ka na-eketi ya now anyị bịara maka Okwa-ukwu anyị jọka ma yori kwenye nta anyị achọghọ anụmọgụ ma ọ ịkọ ọnụ ma ịba mba ma ịkwa aka unu mana ihe anyị na-eme onye kwudoro anyị na-eme bụ onye udo bụrụ onye kwuru ọganihu n'anya bụrụ onye aṅụrị bụ DOGWO. Biko anyị na-ayọ onye kwenye nta onwe nwa na-ewetara ebe ahụ gwụrụ ọjị ihe erute ego bịa na isi oche chairman na ndị otu ya ga-enye gị ọjị ekere m. If you are just joining us, I want you to share this video. Okay, c'est bien. Okwa-ukwu was a very nice historical event, which onye mụtụrụ Okwa-ukwu a onye ezi obi. I know mmanya na onye bekee ya about 400 years ago ga-atụ ụda elu a. Nwoke a nụrụ nwaanyị ọmụmadụ ha lee mana ọ onye na-eme nka onye aṅụrị iwe onye obi ọcha wee chechaa ihe ọ ga-eme anya ga-eji wee do otite wee si n'ọka maka etu ọkwa otite ọkwa wee kpọọ Imama gbaa ha mmanya were wee nye Imama niile si ha na ọkwa na ha agwa ka esi wedolu ya na ya mụta ha nwa mana nke ọkwa ọna na-echete n'ime ama aha na-atọ ọbụla ga iwe ọkwa wee mmanya na mgbe nwatakịrị ọ na-metụrụ ọkwa aka ma gwuo nwa ya
eso na nwa dọgwọ awade ma no dọgwọ eso na nwa ta ka ọ dị nwoke ọ na-achọ n'ime ama ike Imama nwere ụtara ọkpụkpọ ewewe na ihe ọma uwe nne kete dat man wee na-asị ụzọ pụrụ iche nne kete n'ụzọ pụrụ iche na nwoke a ọ na-ama eze dibia by now if I'm to give or to give the chance ịbata amaeze dibia all the man ọdọgwọ ga-ebu ụzọ maka gịnị na o nwere onye ya bụrụ ka ọ mụta ha ogbu ege ndị ọzọ mụta iwe obi ama nkwu ya ma n'elu taa ndị a na-ekelu mgbe a onwe onye akara ekete na akara ekete tụrụ ndị obe echi. If you are just joining us, I want you to share this video. Okay, c'est meilleur.
Moabo celebrity MC Naboski from Amori, and also been an astute organizer. The Jaime today, Bunneku ihe a bụ ihe eji egosi ndị na-aba n'ọgbọ, you know, when mmadụ bata into fully manhood, you be enshrined into this kind of culture. You know, so na ihe anyị mere today bụ ihe ndị nna nna anyị mego wee dobere ya anyị, and again eji ihe anọ wee na-akwanyere ofu onye ugwu dịka akọsi wee kọọ. A sị na afa Maazị anụnwa bụ Chief Sir late Maazị DOGWO UDEANUGWO all the way from Amankana Imama Amoli. So eji ha wee na-echeti ya in commemoration, in remembrance to his name, because as no more nwa. So we see the way we kuba this very celebration festival ke we dey chete this man nworo no. Just like when they say me have val or Christmas maka Jesus Christ bukwa mmade Saint Valentine bukwa mmade. So man ya ka iji aka we institute to honor our forefathers. That Dogo was one of our forefathers. So I wanna say, na ihe ji na akwanyere ugwu anwa bụ ka ọ hapụ ifeel rest how I just put it as onye amụrụ nwa ka ọ hapụ ifeel the pain. So ya mere anyị ji akwanyere ugwu anwa. Daalụ. Ihe nwere ike ịgwa ha bụ gịnị ka anyị jidesi omenala ike. Ọ bụrụ na ịmụọ nwa otogide ruo mgbe o kwesịrị ịba n'ọgbọ akwa ka ịgba mbọ mee gịnị tia na akwa ka ya bụ isi na ị na-aga chọọchị ị na-aga ụka maka na akụrụre mgbe anyị na-aga skuul a sị na kọlchọ bụ otu ndị si ebi ka ha si asụ asụsụ omume ha na-eme ka ha si eyi akwa. So culture has nothing to do with mmadụ ịgwọ ọgwụ. If you are just joining us, I want you to share this video. Remember. Omenala anyị ekwesịghị apụtacha ọbịa ndị ọcha ekwesịrị ndị gbara akwụkwọ kịta ihe ha kwesịrị ime ma ndị ụka iwe olu nke dị mma chigwo ndị Baịbụl dama nwere nke nara abụ dị mma chile omenala ha nke na-agbakọta ọnụ maka ha na-adị mmadụ mmebe niile
Plus, what I want to do, I want to do it. You couldn't tell what I was teaching me where I could do it. Up now, chapter 16. That is 16, 17, 18. I have to hear it. I want to. No, I'm not with the name. Onye ha na nke ya ọmụgbọ na-enwe ihe eji mara ha ka ha bụ agwụ If you are just joining us, I want you to share this video. Thank God. Thank God. Oh, we're fans. So I'm very, very grateful. Culture so near the trade. But as I did put ordinary na government house, I take a culture here. My bacha culture so the high get export. My pineapple. So you go see bona you meta on a very good day. They don't say your all the possible I got on your child, I gave a excursion. Okay. Also, near your channel like. After a met you here, no one. And the child video now will be her name. So, encouragement in the new. When the next one I get by the special grace of God, on a good to grow a weekend on our chicken, and may according to elaborate. I never represent the distinguished senator. They called him from Geneva. We said that I should proceed with some conditional consent to come to this occasion. And the spirit is here with you. And here we are. Of course, Amoli as a community is very dear to the senator. Atokole has been networking with Ucha Ugwunagbo, and a lot of things I procure for Amoli had aware of it. But the senator said I should let you know that in his representation, Amoli, they pick their prime of place that is service delivery. He's also said that Ijubaun women, a revival of culture, and what you are doing here today. Awesome. I shall appreciate the Amoli community. The PG, this is 200,000 naira. Thank you very much. Even this law would man our hope in a short notice. I went so far. I will look in under every to their work. Every agenda of the
chairman of the local government, the agenda of the senator, RG. When they use it, who have I keep talking. When they use it, on behalf of the worker, when they connect the senator, the workaholic senator, I will be on the middle of the question. And I'm going to look at our country. On the okay, when you preach the head, don't remember about jam class. The jam class are on the earth. Even the men get that use of here, primary school here. On a cruise free of charge. Then from that jam class, I was under a scholarship. We have been encouraging our people who know the Kalam. Or in the wire or jam. They given class. If you don't come out, you will go the state of the make arrangement with international organization for scholarship opportunities. Yabonashi is 8 million now. I know you joke for the one that way. So I can come back. Our dear chairman, the 1 year, 1 project. 1 day. 1 day, 1 project. I'd be very much happy because now. This September, that's where I came. Just yesterday, Honorable Bishop Bishop, I got a message across to him. Obalo, see Deputy Mayor. No. I got a place now. What are you? In the way you can learn, you can buy. You will, I'm going now. I'm going to go down to my request to the senator and the chairman put an agenda for next year project. How you can now? But okay, I can make them parable. Make wrong. Who can say back? You can make it again. Every member who can I work, waste number you calendar. As you can see, I can remember Okwa-ukwu Festival. Uru di na nwa 8th grade. Kendi weparo otu ogbo ewa akwa na Imama Amoli.
Okanga. onye nna n'onu ya bụ Ogbuefi Pastor Livingstone Madeke Ogbugo, the General Chairman Imama Unity Forum. O nwere ndị dị etu ahụ ọnọdụ ahụ ọ nọ na-amụta ha nwa naanị ihe ha na-eme bụ ije gwọta ọgwụ weta isi wegbu ụmụ ikorobịa si kedu etu ikorobịa ga-esi wee dị na ezi ndị ọzọ, mana nwa amadi a si ka ndị obodo anyị were ihe a wee na-eme ihe ncheta n'ebe ọ nọ nke na-aga n'iru n'ụbọchị taata. Mụ na onwe m n'ebe a ame pastọ reverend emere m ya and ụmụ m ga-eme ya maka na abịa enwere ha na-akpọ culture, tradition, religion. This is our culture. We are proud of our culture. That is why as a pastor and a reverend I remain and I believe in the culture.
to the camera. Oh, onye na-anụ ya bụ Arinze Obasi. Ọmụ oke bụ hala agba nke atọ na Amoli Chimoka. High Chief Dr. Arinze Obasi. Tupu ọkwa bido, ihe anyị na-emebu nke anyị na-eme na Easter March a na-akpọ Okwaukwu. Ewetizi Okwaukwu a. Ọha obodo wee nabata wee bido nwebe Okwaukwu a. Ofu ọkwa ahụ nwoke ọwụ na amụrụ n'ime ama choftelu ruo ihe dịka 17-18 years above na-eji aṅụ mmanya ma ọ gbagbajuo na nọ iji gosi na ochoftegwo ihe oji mkpa ahụ bụ n'inwego ihe ndị oyibo na-akpọ responsibility. Responsibility ahụ bụ eke oke ekenyego, eke ụtụ ekenyego, ichozo ịnụ nwanyị, ichozo inwe ezinụlọ, ichozo ịmara ihe o ihe ọma na-eju ihe. O nwere ụdị akparamagwa ịkpa achị n'ime ihe adịghị mma. Ọya na ichozo ji mkpa inwe ike kwanata onwe gị dịka onye na-etekwa obodo na onye na-ejele obodo ozi obodo ewologwu wee malụ ichozo na dịka ji ewee bido mere mmemme ahụ. Ọkwa ahụ otu ahụ ọdụ kemgbe ebido nwebe ọhụ ka ọ metụ ndị so ihe a na-eme anọgidekwe asacha ya paachị ebe ọ dịka ọkrakịba nwa obele ewee na-eme n'aka. Ihe ọkwa ahụ na-egosi ihe oyibo na-akpọ unity in strength, maka na okwuru ọhụrụ na-echofute wole ṅụọ mme ohu n'ọkwa ahụ esunye ya ọnụ. Ọ bụ nkwado iwu maka nwụta mme ahụ dị na ya nọ ịṅụburu obere ịchọ iwu ha ndị iche ịchọkwana ịnwekọrọ ha niile maka adị nwekwele na-eme chalenji onye ṅụchara na onye aṅụcha ha ohu na ihe ọma ka ihe egwuregwu o wee dịka o si do. Okwu nke mere n'ahụ anụnwa 2024 bụ ndị a na-akpọ uru dị na nwa bụ onwe ha ọghọm dị na ya maka na ihe anyị na-eme dị n'obi ọcha na-eme ọ bụghị ihe a na-akọ n'elụsị dịka ụfọdụ bụ ndị ejiri enyi na ha na-eje ụka asịghị na ihe fetish nwe esoro na fetish n'ọdụ ka nsikọrọ gị ya tata mgbe ọgbọ gbajulu tupu ebido gọwa ọgwọ anyị pafta ọkwa ahụ jee n'ihu mbala ahụ ndị dọgwọ kwere ha ugwu dịka esi eme ịpụtali ofu onye okenye ebe ahụ ga-aṅụ mmanya ahụ ṅụtuo ya afụtakwa na ọgbọ emekwa ofu ihe ahụ na ọgbọ tupu ụmụaka ndị okwuru ahụ ewee ṅụwa mmanya. Ka esi aṅụ ya ahụ n'usoro wụ ugwu na-agbọ chọbụrụ Imama nweta ihe ọkpara esowe ọmụmụ obu na ego esowe ụmụ egwu ewekpere azụ nwụọ. Ịbịakwa n'ime ama adụ okwu na-agbọ ka nne m ejide ndị nke awa na mbọ bụ ihe ọkpara na ugwu na-agbọ ebe ugwu na-agbọ ya nọ den ndị Enugu eze bụ okwuru nke bụ
so awa na mbọ Enugu eze ihe meki ọp Imama mana ekewakwo ya ọdụ ọnụmenọ ka anyị mekwu so ka anyị si kwu na mbụ na onwe ha ọghọm dị na ya lọọ uru maka ọ na-egosi our identity ebe anyị si maka na onye amaghị ebe o si ama mmakwa ebe ọ ga-elu and nke emere na 3 years ago wee bịanyekwuo aka onye nọ mba ole dị ike ike n'ụwa okiriga ya ọsị he na ya ga-ejekwe ka oje soro ka nwa esoro mee ya mmemme o mee onye ọrụ hafụ ebe niile ọ nọ gbara nata eziokwu nkwere ndị anatafte ha mana ya ọkwa a na-aṅụ anaghị aṅụchili mmadụ ndị banyị abịa na aṅụchili mmadụ nọọ olu okwulu nke go agba elu go mee ịnọghọkwana ndị isi jegbuo nata isoro okwulu ahụ na-eme wee ṅụọ nke go mana ị na-eso wee metụ ya ọkwa aka igosi nọọ ndụ ka anyị na-agba ndụ ka onye ọbụla chofute egbu nwoke n'ime Imama Amoli na-agba na imetụ kọpụ ahụ aka ndụ na ị ga-akwụwa aka gị ọtọ hụ nwanne gị n'anya na ịma mmegide nwoke ma megide nwaanyị maka mgbe ị palitere ọkwa ahụ sumee n'ọnụ bụ ikwetegwo ihe nwanne anyị nwoke bụ nna nna anyị ahụ dowelu bụ DOGWO bụ ka anyị weli ya wee na-ejikọta onwe anyị ọya anyị bịakwa ya n'ego niile na ihe ahụ ọ pụtara wee na-eme to strengthen our foundation na anyị bụ ndị Amoli ekerekwe m ihe m na-ekwu gbasara ịkwanyete omenala bụ Igbo ga-anatara azụ maka na ndị ọcha wetara anyị nke a na-akpọ civilization wee woli kpọfee uche anyị weta ihe a na-akpọ ma ụka wee si ndị be anyị tọgbọ nke ha ji ndị be anyị emenekwana ya ihe otu ahụ eziokwu inekwana anyị hụ na ọtụtụ obodo dị iche iche na-aganata azụ na ihe ejiri mara ha ịbịa na ihe dịka omenala ahụ maka na ụwa na-aga n'ihu o nwere ndị atọgbọkazịrị ndị na-ebute ọgba aghara mana ihe dịka nke anụnwa bụ ihe na-ejikọta mmadụ so obodo dị iche iche nwere ụdị mmemme a nwere ụdị omenala ha jisi ike na-emesi ihe ike maka ọ ihe ga-eme anyị ji bụrụ ndị Igbo anyị ji dịwapụ iche na mba ụwa unu na-emesi na-enye ihe ndị gboo dowere bụ ihe ọma ịmaka ka m gwa gị nke bụ eziokwu na ụdị mmemme anyị mere taa ndị ụta na-etinye ego na ndị a na-akpọ ma UNICEF United Nations Children's Educational and Cultural Foundation or something like that. Enwekwa ọtụtụ mmemme dị otu a festival dị na mba dị iche iche ndị UNICEF na-adịbịa shioke na ama ha na ụdị ha atụ na ha bịakwa ewetebe ego. O nwere nwa nke na-aga kịta ndị ọta weftere ego na-achị ndị obodo dị iche iche ya bụrụ na o nwere ihe dị aṅaa a na-akpọ cultural heritages unu kawa ahụ tie akwụkwọ ka anyị wee weta ego kwadobe unu. Enwere ma nke ya ede ihe gbasara bụ ukwu arụsị dị iche iche. O nwere ka a ga-esi mechigbu ụmụ ihe a niile ọ bụrụ center of attraction, tourist centers. Ịbịakwa ihu ka ọ na-ama ụfọdụ mmiri dị iche iche edozigbo ụzọ esi eje, ụfọdụ ugwu dị iche iche edozigbo echigbo ihe eji arịgo arịda. Ndị ọcha nwere ụmụ ihe a niile ebe a na-egbu kamp. So ya ka m na-agwa mba ụwa onye onye mmalụ ka ha ga-esi dozibe ha dozibe idozi obodo abụghị ọsọ ịlụ ogologo ụzọ ma ọlụlụ na agara. A na-edozi obodo site n'imezi ihe dịka njirimara anyị these cultural heritages a. Ndị nke ọ dịka ike agwụgwọ ndị nna anyị bidole anyị ụmụ young youth echikwa aka welu nke oyibo na-akpọ teknọlọji kwalite ọbala anyị. Anyị na-eme ndị ọcha atụgharịa kiribe anyị tụgharịa wee sowe anyị maka na onye na-eme ihe ka ekwe na-akpọ. Onye ka m na-agwa mbụ onye lohu na ebe ochi onye nọkawa ahụ na-eme ihe ahụ nna nna unu melu bụ ihe ọma na-eme ka ọ dịwanye mma. Onye ka m na-ekwu so onye mara ebe ochi ya kaba ahụ na-elu ụlọ na ndị ụlọ adịghịkwanụ njọ ka emere ekwu ya ịkawa ahụ na-elu nso mara ka esi eme mara ka esi agọ ma ọjị na be unu
dịka ihe a na-agba na soshal midia ụmụaka na-esi na ha na-emegbu ma jibe na-eme nke akụzi ihe ọdenye mmechite aka n'ofe ahụ Igbo si na nkụdụ na mba na-enyere mba nri ịnọ n'ebe ị nọ na-egebe ụmụ ihe a niile ọtụtụ ihe ha na-akụzigbo ebe ha abụghị otu a ka esi eme na be unu n'onye na-analite iwu ka esi aga ọhụụ na be unu o nwere ndị mba na-adụ wuru ha chọrọ ime mmemme na-ebefe ọkụkọ isi ma ọ befe ewu isi abụghị anaghị eme na nọ nwoke a na-eme na nọ o nwere ege a na-agba na-ebefe anụ isi ọ naghị ege ega dịka ihe siri ike ibefe ihe isi na nọ mmadụ a na-eri ọsọ ji mkpa kara aka na-eri ihe ebefe isi na nọ dịka ji mkpa sigwo na mmadụ fụọ ọkala mmadụ ọkala mmụọ ọha ndị na-eri ụdị ihe ahụ dịka ịgba aka adụbefu anụ ahụ isi were aka dọfụ so maọbụ ime ngo ịgba aka ha so mba dị iche iche ihe a na-akụzi na soshal midia ndụkwa anyị malụ nke ha na-ege ka a ghara ịmụta ihe na-emerụ ha ahụ ụfọdụ gbogbo osi na ha si Anambra ha mụta nke ha si omenala were nata ị na-analụta ụlọ ị na-ajụ ese jedebe ndị okenye nso ụka esi atụ ọhụọ ụka esi aga ọjị ihe ahụ ekpele isi otu ahụ na-abịa debe ha nso ị na-amụta kwuo nke dị mma kwuo nke adịghị mma iwelu nke gị ihe nke dị mma chikwuolu nke ị gụrụ n'akwụkwọ ọ na-abalụgụ ekenekwa m afọ mbụ Maazị G. mmadụ soro ibe ya nwe igwe onye isi oche Lucky Music and Video Organization na mkpokọta maka ya bụ DOGWO 2004 na-enye ndị otu m ndị ọzọ agbagburu egbe ọnụ kọwara ihe niile etu esi wee gasịrị were na-enwe nsogbu ọbụla mmiri zoro tata ahụ ọ mmiri ngozi ka ọ bụ mmiri bịara ịṅụ Okwa-ukwu na ọ bụ nsọ mmanya ka a na-aṅụ mmiri dịgo na nzizi tupu a na-aṅụkwa mmanya ihe niile gasịrị were onweghị onye si ibie bọtụlụ akụwa ha merụọ mmadụ ahụ mmadụ na ibi ese ha okwu wee were ofela wee na-ekene onye ukwu na onye nta ma ndị gọọmenti ma ndị si ebe ndị kamkpom anyị ji eme ọnụ bịara eme mmemme ọ gasịrị wee na-asị na ndị Igbo ọma na-ege ntị cheche nze n'ọzọ Ogbuefi maazị biko onye ọbụla rie na nke otu nke onye na-emebi ihe ọma ya jisie ya ike ndụ mmiri ndụ azụ egbobere ugobere nke si ibi ebe na nke akwụkwọ na ya kama ya gosi ebe ọ ga-ebe maka ọ na-abụ agụghị ụzọ agụụ ọnụ ekwekọ ama agba ekene ka na-eje nkenecha mmadụ niile bịara mmemme ọ gasịrị wee mana ọ bụrụ na m ekeneghị mmadụ dị ka the Big Joe Solution TV and ngwongwo na ngwongwo ma nna ozughị oke the Big Joe ọ ga-adịrịrị na mma n'afọ Jizọs maka ọ na-abụ abụ nwa mkpi ọbụ ya nke ọma na-emere ya amụ ọzọ Big Joe ị ga-abịakwa ọzọ n'ihe dịka na ahụ na atọ anyị na-enye anya n'ihu maka ihe ọbụla emere nke ọma n'ụlọ dị ya ọ ya butere ọyị nwoke onye mba 4 wee nye nụọ nwaanyị onye mba 5 amụda mba 9 udochianụ Amoli Chimoka ekene ka na-emere unu ya gazienụ Okay,